ezomiyo mana ife ekwu ka a na-eme nwoke adịghị n'ọnwa ọ dị n'ọnwa a na-eme ọnwa a na-eme ọnwa a na-agbaji ọsọ a na-agụ maịl n'owe Igbo ezomiyo okwu ka a na-ekwu ọmụ ka na-ekwu ka na-ekwu anụ bi n'ọfịa ọ na-abụ ndaba adaba ndagbuo mgbada mkpụlebe akpụlebe mkpụlebe eke nwoke nwere ife o ji bụ nwoke mgbe ọgwụ nwoke ikelụ nwaanyị dị ka ọ ga-adị ma ọ bụrụ na ọ dịrọ webụ na gị nwabụ onye na-anụ ife na-ekwu onye skobia chuma ka ihe Henry Ndubuisi so mensis na fa adonye iru one by one why ka ile ya ka esi eli ya ife niile nwere oge there is time for everything no event no history ọsọ m na ọfụ m na ọma mekpọ ọmụ nke ọmụ ewelu nke ọmụ ọmụ nke ọjọọ ewere isi bụrụ anyị na ntị ara afụ okilikili ka a na-agba ukwu ọsa dali ọ nkili ka a na-ekili olile ada eji enyi ozu mụnwa bụ eze ụmụ iyo anyị kwuru na anyị kpọrọ m oku ọmụ nalụ ife ọmụ ịkpọ ọmụ nke ọjọọ ewere isi bụrụ ọmụmụ egbu mma ya nyụrụ afịa na nkọ iyetego ọkọ dị ụmụ otu niile mụnwa na-eke n'olu 046 ke ncha bụ ụmụ ọ dịzie nnọọ ka ọkụ anyị na-anyụ anyị ka onye na-aflaizi flag ya nwekwe ka ọ dị ndị ofe otu na-agbakwa anyị 10 nọt nna ka nke ọrụ na ife mee ọ bụrụ na ị na-anụ olu m tute ebe ọ bụla ị nọ wee na-anụ olu m bụta Anambra Imo Enugu Abia Ebonyi Rivers Delta ebe ọ bụla ị nọ wee na-anụ olu m na saịdị mpaghara ala Igbo then mgbagobezie na other parts of Nigeria jebe na West Africa and Europe and the world at large a sị ka nkọwala na onwere ife na-eme obodo ọbụla otu wee dị ọ dịgo ka ọ ga-adị nsogbu ị na-enwe bụ niile biliv ije were biliv were aka ọrụ debe wee ile isi biliv onye a biliv na ọ ga-adịla ya na mma kulo down achọ na ọ ga-adịla ọma na ma nwanne m ịda na ife nna-ekwu mana volum m dịkwa ha iyo ọ bụrụ na onwere na Facebook na-ada na ife nna-ekwu ya mee indiketi so ọ bụrụ na WhatsApp okay na ya TikTok onye ndị ka mụ aja ame magic nche ime na Facebook na agba magic ala ga-agbagodo ndị a na na just share the video to ka ọ rapụ inwe ya gasị na ọhọrọ na nne ya Moyo Chris Henry Ndubuisi J. White O.J. Sonny Favor Kencha Bomo Akwezu Michael Slot Olise Edmond na kan super level go anje chenji ọkụ na ajaba na sola ka ọ bụrụ mmadụ mechi ndị ọha mechi ndị ọha yes. Yes, for that reception. No, they are. I those days carry my wig, you know, on a power. Wig, on a position, yeah. I go for that. So I went on Facebook. The day I even make a man. Oh, why not? I'm checking my volume, the volume of my mic. On it, I even make a brush. You can even give me by force. You can. My idea what accurate settings and change. Man, I complain, no. And I even do. Now, what can chaos? Chaos, again. Okay, man.
What's wrong? Light don't come. And that which idea. Talk nonsense. I walk with her, walk here, I want to queer. I was qua. Hey. When I do any weekend out in Gecko Cigar, now I'm going to get you out in any book. Aga. Emmanuel yesterday, and call now. I'm not yesterday. Can go on Suka for the first time in my entire life. I was able to visit in Suka yesterday, man. I was moved. In fact, it's increased the volume. The TikTok and even the come on Facebook because my Facebook and I cast your over since 3 days now. More about of us. Only said month na kwa na data kale watan. Increase your volume. All right. So I'm going to take enough more. I got you now. YouTube, sorry. You got enough more now. Did you attend one baby virgins program at Nsuka? Dear, to my chagrin. I said I want baby name program and Nsuka. Whenever I get you go on Saturday, very late. Elu temenu gebe to 6. So we gaba Nsuka fi almaru. So mu we negotiate a new heaven. Kama nga balani a form room. So mu wa wabazie gaba na and we have to reveal my hideout. Mana ako mo Enugu on Saturday na Cubana. Obone mo ebe na akpọ Cubana na Enugu State. Ebe anwa ka nko on Saturday Cubana. And o nwere ọkwa aka m a na-akpọ Jena Nwayo na Enugu State. Nwoke stupid. Unu ga-amụ ya na-akpọ stupid. That guy may wedding that time jalo somebody just child there. So I go na Cubana on Saturday. Finish here ngabebe mbalane. Bia o we venju akpọ ndị Enugu State. Aso I will okwa 1 million times. So ya na me ku ife nne. Ọ bụ na Igbo Enugu State na ani we nne ku o we venture ga ngwa gente. Ndị Enugu State 046. If I'm cheap, one name when you will, don't be angry. Manuel when I'm for Enugu, I am a queer. One can for Anambra, I am a queer. So, care up with what I feel. Actually, you before I'm going to be quite sure you could basalo. Because one natural you could basalo in the Enugu. When you were before Bala, my main topic. 042 Benugu 046 Bonicha 058 Aba and Yoche. So now again, Obo na-ebata Enugu oge ife anya ugwu anyị na-achị ụzọ niile dị n'Enugu dị messed up. So ọrụ niile Sullivan Chime na ọrụ niile Chimara Oke Nnamani lụ enwe afụzi ọ dịzie ka na-egwu egwu. Ifeanyi ugwu anyị kwesịrị ka o teke eji ọrụ to the highest level. Olifome lezie na sitting governor kwesịrị isi n'Enugu. In fact, to even mention na onye abụ onye Nsụka isi Enugu wee lụ ụzọ wee nababe nne omenwuri ya no fit wee gagidezie rutebezie wee bolu na Nsụka wee lụbazie tu nya double lane. In fact, ndị Enugu ife nche egwu today
of this man a na-akpọ Peter Mba. Ọdọmmiri beside ka efe mere na-anụzi ife nne ga-akpụzi ife a n'ọrụ ka iwe na-anụ ife nne ka ntụrụ agodo ibu fon a n'aka ka m buru dị igwe n'aka ka iwe na ị na-anụ ife nne ekwu na ị na-anụ ife biko ị na-anụ ife nne ekwu biko ndị niile na YouTube na-enwe n'iwe so ka mmadụ ka m mesidebe fon a koro wee na-anụ ife nne ekwu ndị Facebook sọbọchị na-anụ ife nne ekwu na ka ị na-agbanye volum gị saịdị gị biko ọ bụrụ Igbo Enugu na-anụ ife nne ekwu ka m kọọrọ ụnụ ifuru nwoke a na-akpọ Peter Mba. That man bụkwa a rare gem. Ada afọ ụdị a ada afọ ya anywhere na ọ bụrụ na ị nataba Nigeria for the past 5 years ịghọtago were anya m for Enugu State ụnụ mana this man a na-akpọ Peter Mba dara Enugu niile na-eme ya nri kọp. Biko nwanne m ọ bụrụ Igbo Enugu State bụrụ onye ọbụla bụ onye Igbo ma ọ na ị na-agafe Igbo na ị na-anụ Igbo na ị na-esi Enugu apịa ụzọ ọ bụrụ na God ka ị na-akpọ bụrụ Jizọs Holy Spirit ma mụ ya arọbụ na-agụ ike nga ibe a niile ka ọ bụla ị na-akpọ si ya gọzie Peter Mba. Ọ ga-ajụ na ihe o mere ekwugo ga-esi chi ya gọzie Peter Mba. Onwe ofu ebe a rụpụtara n'ala Igbo ebe a ka anyị ga-anọ. Onwe oge Rochas bịa tie Owere mmọnwụ bịa dozie Owere abụọ bụ ụba anyị ejebe Owere. Ọkọwa abịa tie Asaba mmọnwụ anyị bịawa Asaba. Etu a ka ọ dị. Peter Mba if you bịa n'Enugu under 1 year oga is a shameful thing to your predecessors, especially the first predecessor. Elu bụ Nsụka ebe ahụ a na-akpọ Peace Mass ebe a Peace Mass na opposite Peace Mass ọ na ofu terminal this man bụ Peter Mba lọ dị a ọ lụsị lụa shops everywhere. Na-ege ntị ụbọchị ọbụla ị ga na-ekwu na ige n'okwu a mara amalụ na this thing na-anụ today na-abịa to you courtesy ma eche eso ya n'oyibo ma eche ekpe ya n'English kpọọ ya courtesy of AA Imako Engineering Construction Company Limited. Fanwa bụ aka na-ewu ụlọ ịchọ ka alụ alị ụlọ fa na alị ịchọ ka ama briji flyover fa na ya ịchọ ọnụ ịnọ na mmiri ka ịchọ ibi mana ịchọ ka alụọ dị ụlọ bịa fix ya n'elu mmiri kpọọ AA Imako. Skyscraper ọ na-arụ, swimming pool a na-egwu, water fountain a na-egwu, CCTV camera installations ọ nọ n'ime ya, airport floor, 3D floor, stamping floor. Ebe a niile ebife ji gbalụ AA Imako Engineering Construction Company Limited. Kpọọ the company na phone ka ị were ife ọma ya malụala efe ịchọkwa renovation a na-eme ya yetego upgrade ka a na-akpọ ya na-akpọzi ya renovation upgrade. Ụna nna ịlụ 1910 ịchọ ka alụọ ya model ebe a na-enyefe ego atọchị anya ọghọọ 2020 gị na Obi Kuba na-amawa aka Zenkoba na na-ama aka Onowu Igbo na na-ama aka ezewi oribiri $. Nwanne ga-enwe ntị that man a na-akpọ Peter Mba God sent ndị Enugu na-abagokwa n'ife a na-eme ọmakachi. Ị gbara nwoke a si n'Enugu taa wee na-apịari ya ụzọ wee na-agba na Nsụka ọ ga-ebe na-agba ya abụrụ emesịa gee ntị eji eme Enugu ama na herdsmen n'ọrụ ife ọma niile na-abịa n'ụwa na-ebu challenge abịa ka nke ọrụ ife mfụ. O nwezi the most important thing ji wee na-ekwu maka Peter Mba bụrụkwa na ọ na-alụ ụzọ ọga n'ofu moto niile a Peter Mba bubutere oge eri for ndị polisi those saloon cars ka o bubute wee welụ kamera mount ọ na-enyo ya n'ọmana moto niile a n'ọmana those cars ọ n'ofu nọ n'ọrụ ọga ọnwa n'ọrụ ana m agwa gị ga-ekwute na-ekwute Peter Mba amakwama ihe ezi ji wee tọọ m mana ebe na-achị nwa ya bụ na ọ ga-enọ ọrụ
na ka nke ọrụ unu ị mana ị na-agba isi Enugu na-eje Nsụka na for example isi ebe a luo ebe a na-efo police vehicle park ya dị a with very 3 or 4 policemen ekwechiri dị a before isi ebe a luo ka ebe ya ni efukwa another police vehicle etu a ka esi wee mount ọnya gbada abụkwa 1 kilometer no si ebe a na-aba Nsụka mana ife tozi moto ọbụla ọ na-abụ unity a nọkwa nwa obere fe welu ebulukwe moto patrolu gbatu onwezi one policeman mfụ ala wee gbaa policeman I say have I seen you before? I say no ya dị ka America ka o si bata si na ọbụdị polisi aka ịdị taa the man no send you ọ na-abụ n'iru ọ na-arụ ya ka ndị ọcha ịma nke ndị ọcha bụ license and even one given the America police na go send right now give about 1000 ugbo ogba cho dey my informer give you if you need na kele the policeman no ọrụ ya ọ bụ na nji 1 million nje near the man say oga were ya na atachigodi no where the man so professional so kila na ya chi tiri ya no nke ndị ọcha so western oyibo na language anyị na enweghị ara ya na wee kilisi Enugu steeti na this man wee o wee ebe ọ bụ ife ọ na-apịa abụ a na-achọkwa nka ngwa ọga yes license and registration ka bụ oyibo ndị America mad police everywhere ihe arụ bụ license and registration ịma na police America abịaghị gịnị ara akọkwa akụkọ iweta license iweta registration so now ọ bụrụ na achọ ịlụ ụlọ ma ọ bụ filling station company school anything edifice ifugokwa that stipulated meters government mkpu ọga nye ya to avoid hanaino Nigeria na-ene anya kịta ebe ọ na-eje ebe Nigeria na-eje ọ ga-eme gị vam n'anya dịka some people na-abata na ihe dị na Nigeria abụkwa etu ọ dị mbụ o nwere gọvanọ so bịa sị na ha chọrọ ịlụ ọrụ na-alụ ọrụ like if gọvanọ Enugu onye a God sent o nwere ebe ọ bịa nye ụzọ je Nsụka a na-apịa ka ụlọ na-agbagoro mpịarị ọ bụrụ na ịrụpụtara nke gị apịa o wee bi 3 bedroom flat na-edebe ha n'obi 3 bedroom ihe obi kịta abụ sọ palọ na kichin apịa gosi anyị pịawa ya ọgụ nwaanyị sende gị Enugu ga-abụgodu o nwere terminal this man nọ if you go Holy Ghost soon cool down the next 3 months na ya na-ajụ Holy Ghost nke a maka ọzọ bụ ya enwere terminal 1 ọgbadakwuo ruo terminal 2 ọga terminal bụ na ị na-enye ya ọ kagodo airport ma mma chere ihe na-ebu ihe egwuregwu ilu ori a ndị nọ na TikTok likes a nwe wefu njem ọrụ isuchali ya n'iru akwụkwọ kemgbe na ị na-egbu ụmụ oge nyere highlights na very ya squad na wayo ikọ ga-egbukwe go ị na-adịgide economical like tikwa hey some people serve nwoke a wee lụọ ife ọlụ ka na-alụ nke ọ bụrụ ọnụ ibe a na-enwesi ịma hotel presidential efu hotel presidential niile eti mkpu Peter Mba na ọrụ o nwere street ị ga-abasị ya ị na-abụ ma artisan ma masị afọ unu mụ agbara afọ unu ebiro m Enugu nna nwoke a ị anaghị efilu godu gotago ga na-efilu si presence the man ọ n'ọrụ so wee sị ndị Enugu ekenekwa m unu and Peter Mba echefukwana na o nwere even your last time ekwugbo okwu ha move that axis ogologo side a niile anya kwesịrị ịdị ebe a ka ndị ala anụ nwa kwụsị ịbịa ebe a na-ekreti havoc maka ebe a ga-emebikwa afa anyị idegokwa afa anyị in the sands of time afa gị dị na regista ụmụ iyo iri ekwu okwu ị bụrụ gọvanọ na-eme mkpọtụ ị nọrọ ife isu oyibo fe na ọbụ as you dey play you dey show polisi mfu n'Enugu bụrụ na ọdị polisi a ka enwe na South East anyị nwa problem those polisi unu
Police unu dị very cooperative. Fa na-ekene ọfụma akụọ gị anya fanwa amago so professional nwa ahụ egbu criminal ka ebe akụọ gị anya ọtịbịchọ maka ọ bụrụ nwere ife ihe eme ana oge onweghị ihe eme zuzuru na Enugu anyị ji eje ịlụ ya ọjọbọ. Enugu state is in the hands of God. Hey! So ebe na agasị ame Enugu wee nata mana anọzi n'Enugu news bịa. Though on my way on Saturday o nwere ndị agụ na-eche mba operation agụ na-eche mba mụ na fa chakọla n'ezi fa bugodu bike na moto kwechiri never I men in black so ya makwa agụ ndị aja eje tagbuo na maka ndị abụ ị na-agụ na-eche mba agụ dọta gbuo rie mfụsịa ndị a mụnwa na-egezi ntị news o nwere ebe mgbapụtara n'Ọka mụnwa park ya relate ya one or two wee move before nna emebe asị na ndị agụ na-eche mba na fa eligokwa mmiri Enweiro ọkala ahụ ife ukwu bụ so n'ụlọ mesi zụọ dị afịa n'oya ndị a wee zụọ dị afịa wee bụ na ndị a ga-eje buru mmiri Enweiro ọkala ahụ oge nnụrụ efe ukwu bụ na ndị emezugo mmiri Enweiro na-egbarịa m wee na-ajụ sọọbalị ka ife na-eme na many people kwuo n'okwu gbasara sọọbalị na-ekwukwa ife mma gbasara sọọbalị kwuo ife mma gbasara ije a niile maka na ndị omenala niile na-afụzi ya kịta na clearly na gọvanọ Anambra steeti bụ Soludo n'ogosigo na ọpụtalụfọ ndị omenala so ife ọbụla na-ekwu na ntụ na ọ na-ekwunyela omenala ife a bụ jọs ka akọ ife a bụ ife ndị omenala na-afụ at the moment. Mmiri Enweiro ọkala akwụkwọ na many things na Facebook ọ bụrụ taa ka ọ pụtara n'iru akwụkwọ onye ochie ka ọ bụ n'iru akwụkwọ mana news na-agazi ebe n'ọrụ hotel 700 million Mmiri Enweiro ọkala akwụrụ 700 million naira hotel and so gịnị mezie ọkalụ nke 70,000 or 70 million ayọchọzikwa growth n'ụwa o nwere ebe edere n'ọsọ ndị na-eje ụka ga-akpata ego onye kpụ anụ kwesịrị mana o nwere ya kpụ azụ Enenche rụrụ 100,000 capacity seater na Abuja ịbụ n'Ọka anụ wee pụta n'Ọka ifo ụnụ ya ụnụ ụka ya etu a ka o si nwe ya many places o nwe ya na-achụgharị ya o nwe ya bụ investment o nwegasị because ọ ya asị nọsọ n'ụlọ ụka ka o tiri ego o nwesi many investment anụ ụlọ ụka ahụ ọ lụcha bụ investment ego ka ọ na-achụ nwaanyị na-eburuba ya ekwe nche ka ọ bụ Enenche Anambra agụ na-eche mba ekwesịghị buru ya complete mburu ojeje prove oke osi kpata ego ya o nwere ebuli ya so mụnwa na-afịa na o nwere ike ọ bụrụ na a na-ebu ya because n'ọrụ hotel 700 million a na-akụ ụdị aka ga enwe mmadụ na-ego vadị na hotel ahụ Mmiri Enweiro nwere ndị na-abịa na nke ya a na-ekwu na ọka eme investigate nke a dị iche na-eme investigate ka ụdị clients ọ na-enwe yetego nke a dị iche gọọmenti nwere to icheki ụdịka client ị na-enwe because gọọmenti bụ onwe ya na-atụ egwu anyị wazi na onwe anyị nọ under the government yetego ma ọ bụrụ na ọ 700 million naira ọ ga nsị sit down somebody who akụmụ business 1 month to close 700 million yes the man otu a Mmiri Enweiro ọkala akwụ nọ na brand ka ọ bụ is a brand ihe ọbụla ọ kpọba akịta onwe ya na-ego ya na-atụ ụjọ ndị mmadụ ya bịa gori ahịa ndị mmadụ ga na-azụ ya ahịa so ịgbaba nke ọla ị na-amara ọ bụrụ ọbịa ome business ọ gbaa ya n'iru akwụkwọ anybody can hold any business anytime so you make 700 million naira onwe ya ka mmadụ nwere ike ijide afa gị sef rụọ hotel ndị mmadụ na-afụ ya nọ nga iwu ya mana ụnụ nwere agreement ya na-akpụ ya bụ goodwill
ọ bụrụ na ime economics ma ọ bụ commerce ị ga-ahụ ife nne o nwere ife bụ goodwill ọ dịkwu na principles of partnership o nwere onye bildugolo ezigbo reputation ọ ga-eji nwa afịa na-arụ on many businesses ndị mmadụ na-ehi like oge a Mbaka nọ nna agwụ na akwara afa nwere ike ọ bụrụ Mbaka nwunye mmadụ nwere ike mepee water company were afa Mbaka mepee were afa Mbaka na-ele ya Mbaka na-agbalụ percentage onye a na so they hard so somebody can build otu anyị nọ na Asaba anyị na-anụkwa rumọ n'onwe ebe a na-akpọga anabụ ikpe ya fe anywhere n'onwe nnukwu odogwu rụrụ họteelụ a na-eche na onye dị one alụrụ ya ụdị ife anwa dị so mmiri enwere nwere ike ọ bụla afịa dị ebe ahụ ka ndị mmadụ wee nwee ike na-abịa biznes a na-enwe turnover ọ bụghị ya ka ị ga-eji mee arrest ghọtago ọ bụzikwe na maka họteelụ ka eji mee arrest gọọmenti ma nke ka mma ya marọ anyị kwebere ụrịọm anyị agbabeghị ya so anyị ka debere ya na-eche na mmiri enwere onwegasị some certain things o kwuru o nwere some certain things o kwuru in the past bụ that na ọkọ ọrụkwa ka enene ya enene o nwere oge ọ sị na ndị mmadụ na-eji placenta nwa wee na-agwọ ọgwụ ọjọọ dị iche iche adị mara ya nwa onye ọbara tụlee ọ na-agwọ ọgwụ ọ dibịa ka ọ bụ ọ bịakwa ụdị okwu a ọkọ ọrụfọ nna eye opener ọ bụrụ okwu ọbụla ekwuru enegalị anya ọ bụrụ na enwere ike iji placenta nwa wee na-eme ya and ọ na-abịa from the one of ndị na-agwọ ọgwụ like ndị dibịa mmadụ kwesịrị ịma because na nwaanyị nwere ike mụba nwa mụsịa ọfọ placenta o nwere ndị mụba placenta a nwụọ di ya ị na-arụ na mmadụ mụkatara nwa nwụọ onye mụrụ nwa amụọ placenta ọ na-amụọ na ọ ịmụọ placenta wee maa na-eke amụọ na nwa achị ụfọdụ chigidere achigide ya nyofe anwụọ di ya na-eji agwọ nwa ezi no money for oxygen ma ebe ahụ depend ebe ọ na-amụ dị nwa bifo asị ka e buru gaba ọnwụọla ụfọdụ ụmụfe amaghazị ka esi wee jee aka ọlụfe akụkọ welụ dị placenta mee ife ọzọ nwa a nwere ike tolite echi bruzombi so otu o kwuru okwu anyị kwesịrị ige ntị emena agha na gọọmenti chọrọ ka ajụ onye ajụ ife gbasara anya mara etu ndị ife a dị possible ka onye kene idea ka e wee chụba crime because na need ka every crime si na be anyị pụọ so ife ọbụla mmiri enwere okwu anyị kwesịrị iji ya jide ya aka wee na-akarị our investigation a kpụdebe ntị nso amụọla you cannot be there and here ọ ịnọrụ nso gba ma ya n'onye ọ na-esi isi so o nwere ike gọọmenti chọrọ iyuzi ya wee nweta one or two anyị amarọ nọ na ife anyị ma bụ na akwa jere eje ekeghị itiba onye eze nwebe nke pụta so onye nke aje na anyị amarọkwa feti ya ife anyị na-ajụ ogo nwaanyị ọrụ a ji agazi one dimension of omenala dimension of ndị dibịa ka ife na-emezi ka ife na-eme ọ bụrụ na ibu dibịa mana aka ọrụ ya adịrọ mma gọọmenti abịa buli nna no consign us because ị na-alụ ọjọọ bụ anị mana ị na-alụ ọjọọ ọ bụkwa na ibu dibịa na-alụ nke dị mma gọọmenti abịa anyị ma egbukwa onwe anyị kama na anyị ga na-ekwu na chi ga-akwali ya ụzọ because na anyị mana ife ọbụla onye chi ya anya na chi ya jirizi onwere ife jeka ime ya onwe onye ga-egbu onye chi ya na-egburu achị gị igbugho egbu na-ebitọsi ya n'aka chi ga-anwụrọzi ọnụ o ji ga na ya ekwuchitere ya ọnụ onwe ekwuzi ka o si agbalị ya ọgụ aka ya dara ada ya eneji adịgolo maka na ị na-alụ ọjọọ bụ ị na-alụ ya okwu ọzọ ebe ọzọ ife ị na-ekwu akwụrọ stret ịgba na yoyo o mmiri enwere ọkara akwa emee na bubata onwe ife a na-akpọ sọbalị eze nwaanyị sọbalị o nwere ife ndị dibịa nọ n'ala Igbo ma ndị eze nwaanyị na-eme ifele many ndị dibịa are not exempt. Fasị na gị rapụ ụka onye ọcha butere this this niile anya na-achịrị anya na-efe ụmami ghọta ọ bụrụkwa nwaanyị ọcha ji eke buru eke na foto buru ntutu anti isi ọ dịkwa mma maọbụ ife na-eme
onye gwa anyị na eze nwaanyị dị ọcha kedu ebe iji wee gbada na mmiri na-eto eze nwaanyị na-eto ya jee na chịrị anyị na ije buru foto onye India dọba di ya si anyị na Mami Water bụ ya so Mami Water ọ na-ịma nọ foreign ọ bụrụ na ịdị proud with foreign onye ọcha bunyere gị onye ọcha kwesịrị ịdịkwa oke with foreign ụlọ ụka onye ọcha bute o mere hypocrite okwu ọzọ eme ọzọ esi ihe ndị ọcha butere adịrọ mma mana ije buru foto nwaanyị onye ọcha bụ eke debia na chịrị anyị so ife ị na-efe bụ na eze nwaanyị ndị ọcha na Silas Okafọ eji eme ịkwọgodu oringo n'Enugu eji nkwa oringo n'Enugu wee bata nna ejezi nkwa oringo na mụ ada eme mkpọtụ nna akwọzi ọ na-ele oke iyetego because ọ na-ebu m oke expenses ruo ebe a ndị ma ghọtara ọgba ndị a niile agbajuo na my table before iko na-eji kwụrụ ọtọ na-akwụ ụgwọ mmanya 120,000 130 ife abịa mba ndị dibịa na ndị a kedu ihe eji wee jeje buru foto nwaanyị onye ọcha debere anyị na chịrị anyị si anyị na eze nwaanyị ewere eke gbaa ya okirikiri pikcha anyị debe ebe anyị mụ ife omiri eke ahụ na-abụ egosi ife a python ahụ a na-egosi a na ya agba na pikchọ ịma significance of that thing ịma reason eji eke ịma ihe eji etinye n'eke a ma agwọ akọrọ gị akụkọ ya na Bible ịma reason ha ji wee use agwọ na ife a symbolization to start with anyway nwere ike gị nwa bụgodu dibia sef nwaanyị ị na-eme mụ bịa na-enye gị the lecture for free ihe oge ewute m mma jọmpi ajọ because ị kwesịrị ịmụ ife agwọ na-esignify ife eke anwa na-esignify kpata na some places na family observe na ada egbu eke di ya mana achọ nka mbunyetu uche nwa obere ka ị wee ghọta na o nwere ike ife ị na-eme mara ya onye Katọlik ka anyị na-agba mgba na ojeje kpụọ ihe ọkpụkpụ gị wee jee see foto dọba si na ị na-eme omenala kọmọn chọtọ achọ nke ị na-anya na fon iji n'aka kịta nene ebe ịkwụnyelụ chaja nwere pikchọ ị ga-afụ energy ahụ na-abata kefu ka otu wee dị na-aga m ntị energy na batrị gị ka eko isi wefịa kwa ọgara na ọkwa na ka ọ gara ị na-arụ ife na-ekwu na-akaba anya ọsịsọ ma agbawa agha eze ọkwa ị na-afịa energy kwefu ka esi aka ya efu etu esi ka ya icheki ya movement ya agwọ o ife a na-akpọ vibration vibration energy ọ ka ịghọta ife anwa pụtara agwọ ahụ ọ na-esimbolize dati na etu a ka o si wee gaa ya ka edebere gị energy ka ịma ma energy ọfọzikwa na nke gị efu ka disemba o si wee gaa ya ka ị were data energy wee jee were adebe na arụ onye ọcha ka efe emezi nwaanyị be anyị eze nwaanyị n'ọnụ chukwu gbaa agha ọkụ dị ya ezi ma ebido nwobere oge na ebe ọbụla m pụtara n'afịa wee fụ nwaanyị a onye ọcha agwụ ntutu Matias eze akụ take note ọ bụkwa anyị na-achụgharị ndị ụka ndị dibịa ya arabụva ma ndị eze nwaanyị mmiri na-represent nwaanyị anyị na-represent nwaanyị mmiri ya kpata iji wee jee ebe a na-eti ife mmiri na-represent life calmness energy strength ọ ife dị na mmiri na-adị calm enwere calmer waters eburu ndụ okpomọkụ dị na ndụ nya ọkụ bitakwa nke bụ ọkụ nkwọ na ikuku na ndị otu nke a bịa mmiri a na-aka amụ ya aka amụ ya ka o ji bụrụ nwaanyị kwesịrị ịbụ ife na-aka amụ a na-aha anyị nwoke na-aha anyị ọ na-aka amụ so etu a bụ mmiri anwa iwee na-etizi nne gị because it's all about ọmụmụ o nwere to do with anyị orie ịfọ mmiri anyị kabasi alụ ma sị na mmiri izochakwa anyị ga-amịkọ ya so mmiri a mama ka ezi gị ji wee hapụ represent mmiri jeje bụrụ nwaanyị onye ọcha tinye ebe a na-akpọ eze nne gị chukwu gbaa agha ọkụ dị ọnụ ahụ gbaruo iji akpọ ife anyị kpụrụ akpụ ife ọbụla akpụrụ akpụ is badadash ya mgbaje kpụọ ikuku ọkwa ndị a na-achọta okwu ego ka a na-eweta kpụọ ikuku na-ebute ego na
nje kwụọ ọnya ka ọsọ orie n'afọ ka ị nwe nkwọ na-eke nkọ ị ga-agụpụ ya agụpụ okpomọkụ dị ya ikuku dị ebe a ngwa kpụọ ọkụ akpụọ odumeje siri ka ị na-egwu mmiri na-egwu ọkụ mgbaje kpụọ ọkụ ka ifie ịkpụọ ikuku akpụọ n'ife ọbụla ị na-akpụ ebe a bụ nọnsens ị na-eme ka ndị mmadụ maa na eze nwaanyị bụ nwaanyị onye India esebe nwaanyị onye ọcha asecha etinye ihe ndị India ebe a o buru eke nọrọ ife a bụ misrepresentation. May God have mercy on you. Eze wiyo oribiri dọla onwe ebe anyị si ntinye aza the other day nchefula echefu nwanne m ọ bụrụ na ọngụ nwa adị nsọ ya emesịrị bịa ka nye gị na-eje m ekwu ori ngọ ya bụ na ma drọp ba vidio eje m ofe otu jee ṅụọ nkwụ ha ịgbakọ jeje mebisie n'Enugu sitọm n'Enugu mụ wee jee rie ụwa ya nata ịnọrọ ọkwa Enugu on Sunday ịdịkwa redi eme ahịa aja ma ọ nwere ụwa bụ ofu mbịa na-ewelu lekchọ so now Sọbalị many people emezi Sọbalị ọ bụrụ festival a na-ejezi na nke Mmiri Enweiro many guys na-eje ebe ahụ ọkwa na ya nwetago solution mana baje dị afa na afụ motivation fa na afụkwa menụ dịka a na-emebe fụ ndị na-emebe fụkwa ndị na-ada emerụ ọ bụ ugo center like civic center ịbịa ebe efu many things so enwekwa menụ ịfụkwa park Lexus ụfọdụ park events ụfọdụ BN ka efe ọzọ ịchọ ị na-eje ebe ị na-enwere motivation na ọ ga-adịrị gị na mma mana nwanne m the greatest motivation inwe bụ nke nwa iji aka gwa onwe ose na ọ ga-eme na ndụ ya ọbụkwasị ịgwa ya onwe gị n'ọzi action before a na-eme anything na film ị ga-anụgodo action so bozu ahụ atọ ahụ ị na-afụ na art ọ mmadụ tiri action so gị nwere need itiri onwe gị action iwe mapụta mpụta ji ọkụ maka chi etinye action ịmago na ị ga-act mana ịnọ today na-eche ka somebody tie elu action ya ka anyị sigo na Jenụwarị ezi ozu nwụrụ anwụ na-ege ntị brain gị akpọchigo ife iji wee dị very stupid bụ na ndị a niile gị na fire last year na retain over botu ndị na-aga na ndị na-ada aga botu ndị nwere vibration na ndị na-enwere vibes botu ndị nwere prospect ma ndị na-enwere prospect agwara gị drop ụmụ nkakwụ some ụmụ nkakwụ gị na family fe last year drop them ị na-eme ka ị bụrụ ezigbo mmadụ I dey love you na ị ka na-eje na-achịkọta ya kwa ọnụ ndị ka ọ wee bụ anyị nchaba ofu anyị bụ mensis anyị belong o nwere people ga-anụ na ndụ maka chi you are not going anywhere in this life ị ga-anọ ofu ebe ha nwere dị comfortable ebe a nọ na anyị ga-esofa nọ hia ịjụ na ịma anọ ife a gaji ka ọkwa men ya na ọrụ maka na tenkobo abatabago ya n'aka o chefuru ọ ga-were tenkobo gị ama na-eju apụọ anụmanụ a move gbagobe ọsọ ezi delete edi a nọmba ọkpọ gị si ya na ijizi nọmba gị once ka a ga-ekwu ya anya bọcha making go ọnụ ọbụrụ nọ ka eke bụ onye na-ekwu ọ ga onye na-ekwu ojizi nọmba gị get away nwunye ji nọmba gị eme ọrụ ka ị na-akpọ oyi na-atụ bọmbụ ke nke iji akpọrọ gazi weta wuo ka efe imewu kama ọgwụ adị ọsọ ezi ga-eje na-ene onye anya ijena je move your life kwugheribe agwa gị delete nọmba ya na-eme ya oyo get out onwe ya oyo je sọrọ ya kwuo okwusi ozu ike na-epita mba sendụrụ ife anyị ugwu anyị ma onye ebe a o nwere ụmụ idiot na Nsụka gee ntị ụmụ anụmanụ na Nsụka ọ na-abụ every orie ka Ifeanyị ugwu anyị ji egburu efi ọ na-egburu ife alụsị ya na ndị otu ọ na-egburu efi na gaịntị abịa na-eri your destiny every 4 days tụọ ihe aja gba mbọ ka iso na-egbu anụmanụ kịta ebe ka ị nọ kịta ka ị ebidozi chọba mara na anụ efi adịghịzi enibe ụzọ enibe efi ịgụ egwu igebe egwu ahụ ọkpụ ụzọ enwe ilo ajụ adebere efi debe ụzọ onye ga-aralụ onye nke ọkwa aka kwele efi
onye ikpeazụ wegara ụzọ onye nke elisiga anụ efi ka ebe ọ ga-emezi ka a nwere opportunity a wee kene na-eche Enweiro nya na Oliokota boys ọnwa ọzọ eme na Nsugbe nwaanyị ka Nsugbe a sị ka nkene nya ife onye na-eme ka egwu na ekwe na-akpọ ya nke ị na-emekarịcha ka anyị ma pure representation ọzọ eme na Nsugbe na-eche Enweiro anyị kenele nwere ife na-eme ọ na-aka Denza J nọ hia nwanne fini the beauty action atiba hapụ Sọbalị rapụ Ikenga ma ndị otu ya ọbụrụfa na-enye gị ego ife na-enye gị ego motivation fanwa na-asụ ụzọ na mmụọ ike efe isonwo na mmadụ gbakwa mgbe chi iji wee nabaghị nri inye nwuru ya nri kịta ọ na-awazi n'afa everywhere ọ ya kpata nji wee jụbasị nna chi ga na-anaghị nri oge ọbụla chi orikwe di a nri a na-anaghị ike ma ebu physical nri onidi bụ your agility ịpọmpụta nwuo ya wee na-agbazi a na-agbachi mbọ ike di a ka ọ dị na be mmadụ ka ọ dị na be mmụọ ịmakwa na idi tu aka nri na aka ekpe ife na ọchịchị ya ka iji afụ ụzọ na ọchịchị you can travel by 8 p.m. yes na ịdị n'Igbo dị n'olu so ke vibration ị na-enwe na ga-ebe chigodi eri ọsụnọlụ ịbụrụ nwaanyị efe ebe obo onye nwụrụ arọ di ya nwụ asị mmadụ ịbụ friends ga-enwekwe motivator enwekwe onye na-epu uchu ọ bụ na onwe onye na-epu uchu onwe ebe iji azụ eje let us do it ya ka eji sị gị na ebu ọdịmma mana ọ ga-abụrịrị two of a kind onye na-eche ka isi eche nna ke ka mmesi mee ife kedu ife a ga-eme abalị asụọ ya nri ọsịgụ nna ahụ ife a ga-eme abalị asụọ ya nri bụ ka a na-abachagodo dị aba na abacha ka esi ya n'ọkụ a na-esi isi dị aba n'ọkụ gị nwa dị committed because ị na-enezi dị aba n'anya onye abụ na-esonwụrụ ya ọ bụ na isinyere abara n'ọkụ jewalụ mkpa gị nwanne mgbe ihe ejibe ọgba n'ọkụ ya asụnwụzi ya ọma abụzi nri you need motivation. Some people na-abịa here abụ because of it ka eji abịa so Mmiri Enweiro ọkala akwụ wee ndị fụli as a motivator eji ebe ọ nala okwu ọ bụrụ maka Sọbalị mụnwa na-afụgodu ife mma bụ anyanwụ Ọsọbala amaghị m onye bụ Sọbalị mana ife mma bụ Ọsọbala anyanwụ Ọsọbala ga-eju eze ka akọwala ife bụ anyanwụ Ọsọbala misrepresentation emega anyị fe ka ọ bụ na ị na-etinye ọkpa na-etinye aka jụọ ese ọfụma ka ịghọta ife na-abanye n'ime ya Sọbalị ịghọtakwala ọfụma Sọbalị na-aga festival ịghọtakwala ọfụma eze nwaanyị kedu eze nwaanyị a na-ekwu eze nwaanyị erika the same way Katọlik ji wee coin cha ife coin bupute Easter ndị mmadụ agbarọ kedu onye bụ Queen Esther a na-eme Easter fa agbara sị na Easter bụ ụbọchị Jizọs biri n'ọnwụ adị sorry for you jụọ ese ọfụma kedu ife bụ Easter onye bụ Easter ka ị mara ya ka ịghọta the virgin birth ghọta ife bụ Trinity ghọtasị efe ndị a niile ka ịghọta ife Katọlik debere ụgwọ ịgbaje today na ị na-eme ife ndị ụka eme ndị ụka na festival niile a na-eme nwa nke ịma Olympics a na-emekwu eme ejutabukwu ese ka ịgbalụ kedu the fundamental of Olympics anyị na-eme jụtagodo ese ka ịgbalụ ife bụ Black Friday anụnwa a na-eme ejuba ese ya ka o ji ewute mgbe ụfọdụ nna afọ ụmụnne m na-agbafa na education adịrọ na ndụ na-etọrọ atọ ọ bụ na inwe nwa formal education na be anyị taa ya ka ị travel ọ na travel bụ part of education abịago ndị mmadụ na be anyị as slaves gbago o nwere ndị bụ slave merchants afịafa n'azụ enwere hot cake enwere ndị a ga-egote elefe ozugbo onye golo afịa go ka ọ na-enye ele o nwere ndị egote pụọ n'ụzọ arụ ayabafafa nwa atụnyefa na mmiri o nwere ndị survive lusi Afrịka na Amerịka luo dị adịkwa galant ndị a ka a na-ebu ụzọ elebezi elegide o nwere ndị elefe elefọ ara agwụba ga-apụta November ending asị ka akụọ ndị a gbanjo onwe ife a na-akpọ gbanjo bụ afịa na-ele nwụrọ afịa ghọrọ afịa onwe onye kwere ọnụ
ife anọzi bụ mgbuka etu ọbụla egbukatara ya si gbuka anya ọnụ ọbụla ekwetele etu a ka ọ na-abụzi that Friday nke ikpeazụ na Nọvemba ekpopụtezie slaves niile anyị achịkọta ekwe ọnụ ka a na-akpọ ekpokọ mmadụ ise ele ya n'ọnụ ofu onye nna ka edi congest ya warehouse etu a ka esi wee lesi ụmụnne mụ na gị abụọ ịpụta today were ya na-ama ọkụ onwe gị Black Friday ka ịghọta the fundamentals ya ka nsi ụsọbalị na-ịgbasa fundamental ya ụfọdụ ụmụ ife anyị na-efesi n'ala Igbo alụsị dị iche iche anyị na-akpọ ma anyị gọba ọjị bụsị foreign ọbụrụ ife akpọrọ autochthonous jee buru dictionary ka ịmara ife bụ autochthonous homemade nke anyị native local ịchụbụ ife foreign today maazị nke bụ nke enweghị nke ebutere emeghị ya n'iru today solia onye ọbụla obusiri ike dị na agba we are not here to criticize no the sure ife na-abanye n'ime ya ma ife nọ n'ime ya ife a gọọmenti jere na ojesi ya pụta kịta na o nwekwa some certain things ga-abụ eye open anyela anyị ọkọwasị ụfọdụ ife ọ na-ama mma opportunity dị na ya ka si anọkata ife mee ma mmadụ anwụ na otu o mere onye jesi ya pụta ọkọwasịala anyị ụfọdụ ife anyị na-eri ma because na opportunity a ka anyị ga-eji wee jụọ ajụjụ kedu ife gọọmenti ji bulie ọ maka sọọbalị ka ọ maka ndị arụrụ ọrụ ka ọ maka virgin na ndị otu ụmụ ife a niile ka anyị ghọta n'ife ara eme na nkịtị draiva nọ na steering na-alarụ ụla o nwere reason ya ka m ji wee jụọ ka anyị jụọ ndị eze nwaanyị jụọ ndị dibịa kedu ife unu ji edebela anyị pikchọ ndị ọcha mana unu si na ife ndị ọcha weta ebe anyị adụrụ mma nwaanyị pikchọ anyị ga-eji bụ onye ọcha na-ese ya onye ojii iwu ọbụla ga-ebu ntutu ọ kpụọ isi ya kpụọ gị na-eme akpa anya akpa gị na ya eme nwaanyị ntutu ya ga-eji ya dị ka nke ndị ọcha tụpọ ya ife a n'iru nke ọ ife eji mara anyị ụnọ na-eme anyị introduce to a foreign deity why I sị na anyị achọrọ ife anyị achọrọ ya anyị achọrọ ọbụla anyị achọrọ ihe a nọkọtasị na ịchọ nke anyị like ya nke anyị achọghị ife ndị ọcha anyị ewepụ ya be anyị achọrọ ụka na ụka bụ akụkọ enwere isi n'ọdụ Jizọs bụ onye ọcha nni onye ọcha nni onye ọcha gha letter to pro letter to correct gha nwa nke dejela anyị nwaanyị ji agbado onwe anyị iwee tọọ na o wee jee buru pikchọ nwaanyị onye ọcha dọbara anyị ya isi adụrọ iwu yue mmadụ wee bụrụ dibịa yue mmadụ woman wee bụrụ eze nwaanyị kedu ife ị na-ekụziri anyị chọọ ka anyị jeje febe eze nwaanyị ndị ọcha mgbapụta na ide mmiri ebe a mfe ụmụazị be anyị jee chụọ aja ndị macha obi akwa white eje na-akpọ eze nwaanyị mmiri dị ya epụta na ụlọasị ihe mbọsị ụlọasị ọkịja gbagobe nje aba ruo ha niile a na ọrụ a na-akpọ eze nwaanyị nọ n'oke osimiri ọ bụrụ onye ọcha eseziri anya nonsense picture kama ise foto mmiri ọ nke a bụrụ ya see foto mmiri dọba dị anyị bịa afụ mmiri na mmiri enwere ilo anya na-afụ ya mmiri na-ezolo onye ukwu zuola onye nta ifere na mmiri na ikuku na-alụkọ ọrụ ikuku kuo egwu ma mmiri na-eru mmiri na-ezo ikuku kuo egwu ọ na-ebute arụ ijugbo oyi calmness mmiri na-atụjụ atụjụ ikuku na-atụjụ atụjụ kenu bụ ọkụ ọ na-ere wawawa nke aba anyị kee nke ị nọrọ ya ịgbakwa ebe ị nọ nwaanyị ji sela anyị mmiri foto mmiri na-eru eru anyị were ya sepụla anyị ebe na-edebe ebe a akọwa na ndị mmadụ ibebe anyị kedu ibebe anyị ndị a na-abụfa akpọ mmanya fa atasala anyị mmanya ebute nri atụsala anyị kedu mgbe ife na-eme mgbe ife anyị na-eme mgbe ife ominu ịghọtali ọfụma so that na onye ụka jụọ ga-enwe ike kọwalị anya oge akakwa n'oge anyị ga na-eme rubbish ife ọbụla anyị na-eme na anyị ga-amụ ife anyị na-eme this is age of knowing not to believing ụfọdụ na-eme ebe ndị a niile anyị bụ ndị abịara na ịghọta ihe ị na-eme ọ ga ịbara bụ ibute mmanya tọọ ịkpọpe ya ibu ụzọ tasa na anyị kedu ife anyị ma eme ọ ka ndị mmadụ nwa na-ebe omenala
mana onwe ife ibu n'obi mgbe ahụ ị na-atụ ọ bụrụ na ọ ka ị tụọ ya etu esi atụ ya kwuo eziokwu ị kwesịrị ịtụ ya maka ọnọdụ ka na asa achọtaghị ebe nna gị na mama gị nọ na rum ibulu asa achọtaghị nke dị aba na rum ịta dị nwa ịma oge niile na-abụ anwụ na-eke okomisi nọ n'ụlọ anwụ a na-eke ị nwere ike eji ọsụ gbalite egwu nwa obere egwu a na-akpọchalụ at a point asa atụọ daa ozugbo asa atụọ daa nọkọtazie volum enwe nwaanyị na-eme increase esi n'afọ agba ya 6, 7 agba ya 9, 10 nọkọtazie egwu a na-ada kpom kpom ntụ na-enwe okomisi amụrụzi egwu afịa a na-azụ kama wee nwayọọ ịsọ komis ọ bụ ife a na-eme ịnọ ọrụ she's aware ịlụbazie dị ọrụ lụsịa ịgbapụta ifichachara hit okomis amaghịzi etu nwa ọ na-awụ arụ bifọ ọmayọ skin ọnụ isisi arụ ịma na gị nwee ya anụ ya onye nọ nso na anụ isi ya ana ịmasị onye litu n'elu ife anya ga-adịbeghị clear iji ebe mmụọ wee nata na gị na iyi akuo hit kekwa ọkụ nyezi on the process ikuo hit ibukuru unyi na atịtị na-abịa ka gị na okomisi na-akpa nkata na-etu a ka ya bụ ya alacha kastin ibu anyị na atịtịrị rọbichi ime igoro mmanya gbasara ya nye ka ịgbasa anị ka ịgbasa chukwu bụọ gị ọnụ dị onye ala chukwu kpọọ gị ọkụ ya na idiot achọ gị ịnwa ihe na-eme iwe ihe ominu ịkpọ nkụ eburu ụzọ akasa n'ala ma iji okpokpo ringi ndị ala ndị mmuka iwe okpokpo ringi kpọ supe bia isupe ozugbo ebife ebulite aka gaghị mapa na itupe bia si wee bie bụ onye Abakaliki ịgba ya n'ala ọgbọ ofufe debe anọ ọchịghị ka ị nyere ya ka ndị ụwa ka ị nyere ya ka ndị nyere mmanya ahụ gbugu ebute igotara mmanya nwanne igwe echi mgbe ị na-ebi ụtọgharị chigosi sọpọtụrụ iweta nri ikuru rice emeghị na aka asị na onye omenala na ebe a omenala kiu dị amụgo enweghị na-eme edechio eticha gị ebe a oke ka ịpụta na otu iji ose ọjị wee jụchaa ejochara arụ ka ọ dị isiri ọrụ elu ọtụ mmadụ ọtụ si gbuo gị dị ya amụgo na-ewere na chi unu a na-agba bọọlụ o nwee ndị chi ha n'ofu ebe na-ebe na-ere ka ukwu si agba gị egwu n'elu nwaanyị iri iku ọhụụ ikuo ka ịma ma nwa ọla ọbụba ga-ematuo si ya bịa ṅụọ ọgwụ ya ụmụagha isi nwata emekwa bụ eze na ihe lọv ọ bịa na-amaghị isi na-amịchalukwu ma ife na ya bịa ka ihe ezuzu iji aka aghụgide aka mgbe ụfọdụ mọzụ pul adaghị n'aka enwere ike mgbe ime iti ewu kpọkịrịkpọ ihe aghụgide ya aka mkpe iwepụ aka oburu aka iti idi ya nga ịhụ bịa n'abụna ebe asụ onye ọhụụ amọzụ pul adagoghị n'aka mee indiketi abụ na-eme indiketi mụ ha lia ọpụ adị m bizi na anụmachi ịpụ apụ ka m na-agwago mee indiketi ọka ọ bụ na ọsọ m na-ala ọhụụ chukwu gbaa agha ọkụ dị ya kọma m zupụta ebe ọsọ indiketi ka ebe ha nọ ma janjawid pepa ndị janjawid ka ebe ha nọ si where are they? Okay, TikTok ka anyị verify unu ka anyị were ebe anyị na-eme ka karịa anyị ekwekwu ya nwaanyị mere bịa program ahụ kọmentị ya ndị ori karịrị agwaghị na onwe ha ji onwe nke bụ onye omenala
omegburu onwe ya na omenala ya bịa kwuo ya nwaanyị wee gakọtawo ndị wee fụ vidiyo wee fụ ihe o kwuru ọkwa ijegojekwa anyị na-agụmaka ijegojekwa anyị na-agụmaka bụ tutu nnụọ mbụ nwa mmiri taa gbafuo ndị a nwa mmiri ka iyo dị na-agba mmiri kemgbe e gbara mmiri lasa n'ọgbọ nkụ dịka megide pee nke mpe nọnọmakwana kis enwee na nke mpe yirigodu kis ati wee ebi nwaanyị n'irikwe nke mpe a na-apị ụfọdụ n'ime ha adrice ndị je gbagide akwụ na megide ụkọ alapụsị ihe niile eji amụ nwaanyị wazi ama na obodo ihe dị ha n'ahụ eji ama nwaanyị ọ bụrụ na ha ma ihe anyị nwa ma ha nwaanyị ya ewepụtara ta 50,000 jegoro hair nwaanyị cannot spend 20,000 na hair o kwesịrị onwe ebe o kwesịrị spend that money akwa m na-agwa gị na anụ ọkpọ nkụ dị ka ịkpọrọ nkụ ofu nwa na jamosi m tinye aza m ka ọ merụ m ife biko gị nwa bụ na ịda na aza ka ulo daa ka ntị iri aza m nwaanyị n'idere akụkọ na aza ofu nwa ya na etinyelu gị aza m ozugbo nwa ada akọ ka si akọ ebe akọba akọ nwa ada akọba akọ ihe na-akọ yes nwekọọ ya anyị ga-afịa wetie gị ya dị ya gị kwefuru ya nya dị n'iru ibe a na epinugomi asef ọ bụrụ na ịma alụ na-ama ụbọchị nkwọ ọ na-ama ụbọchị orie ọ na-eme ụbọchị amụghị first thing first try ya matagoro ụbọchị amụghị gị ọ bụ ụbọchị orie ka ụbọchị afọ ka nkwọ ka ọ bụ eke ka ị marụ mmụọ na-akọntrolu your life the same way isi wee na-amapụta n'ebu Sagittarius ịbụ Aquarius ịbụ Capricorn abịa ịbụ Libra ịbụ ebe a na-akpọsị ya zodiac signs before eji nwe those ones Igbo nwere nkefa eke na orie na afọ na nkwọ burugodo ụzọ mata nke ọkọ ya bịa ịmata ya iwe nwee prịnsịpụl ahụ ndị secret society ha na-enwe kpatara iji atụ ha egwu n'ife ọbụla ị na-eme n'ụwa ma prịnsịpụl adịrị onwere isi ọ bụ na mbọsị ahụ ị bịara ụwa zere ya alazi n'ọhụ mbọsị ahụ ala nwere ịlagbuo onwe igbuo onwe onye gbuo onwe ya ọ na-eje ọ bụrụ na mbọsị eke ọ bụrụ na ebe ọka eke ma mgbe eke ala na mbọsị ahụ ma ọ bụ ọ na ya alada very day ịma na onye ị na-ala na ị na-ala ya for a purpose ịda na nwaanyị a gịnị ya nọ n'afọ many years ọ mụta nwa ọrụ nwa ọnụọgbọ ọ naghị nwa mana o nwere particular nwa anyị na-achọ ịda na ị na-achọ nwa nwaanyị ọ na ị na-achọ nwa nwoke ịpụta mbọsị ahụ bụ ụbọchị gị na chi ya alụkọ ị na-atụ mmanya mbọsị ahụ ka ị ga-atụrụ ya mmanya ị na-atụ nkwụ mbọsị ahụ ị na-atụ nri mbọsị ahụ ka ị ga-atụrụ ya dị nri gwa ya na taa purposely na ọhịa ka ị na-etiri taa man of the reason is if not that very day kwesịrị ịla nwaanyị that day on that very day ị na-atụkasị kwesịrị ịtụwasị ị na-eme ka nke kwesịrị ime ya oyi onwe ife ị ya ewelụ ị ga na-asọ on that very day bịara ụwa ihe a na-asọkwa n'ogo principle ka e wee maintain ihe ahụ ekwuru ekwu agreement ya bụ okwu ekwuru ṅụọ iyi ka ọ n'ụbọchị ị na-abịa bịa ịma na o nwere agreement eme na mmụọ wee bịa ị kwesịrị ịma na o nwere agreement ime na mmụọ wee bịa maka na ịne nwa bịara ụwa anya na-enye ya n'enugbe dị ya na ya na mkpụrụ anya ị ga-ama na onye abịala na emishọn ya kpatara nwata bido ikwu okwu o nwere okwu oyi ekwu atụgharịa ọnwa kwuru okwu a o nwere agreement ime wee bịa ụwa on that very day respect ya that day
a na-ekwagide nkwa na ihe eme nkwa wee jee danye mbọsị ahụ mụrụ bụ make ya chọọ na imere ya inweghị ukwe nkwa na ihe eme. Don't disappoint on that day. So most of the things anyị na-eme ebe a anyị amasịrị the efficacy of it. Oyibo nso efficacy agụ m akwụkwọ nye m that credit. Abịakwana ebe a next time wee kee rubbish comment anyị na-eme comment na nke ya ede m mkpesi agụ m akwụkwọ aje mahadum iyetego. So ị ga-enwelele na ife a ka ị na-eze na ife a ka ị na-asọ ife a bụ ife a ga-epreach gị n'ụlọ ụka. Mụnwa na-agwa gị ya taa as a prophet nwere ife ị ga-eze na ndị efu nọ na secret society mgbe a enwere ife ha na-asọ eme na ife a. Obodo gasị gị ga-egbu n'eke enwere reason. Obodo gasị gị rapụla enwe ga sọ enwe a nsọ onwe nwere ife bụ principle. Ọga osi ọbụla efuru ọtụ ịla osi ọbụla efuru nke iwe your life nwere ebe o ji atụ eji you are empty. Ada emechọkwa life based on ego na ịkpata. Enwere ndị kpatara ego mana problem chiri ha ahụ. Enwere ndị kpatara ego fadị disorganized. So ka anyị rapụkwa ife a na-eme oge ọbụla anyị were uche anyị buje n'ego ị na-advise onye ka onwe ego ị na-eme nke a mee nke a look at this ego this everything ego to you. Sometimes it's not about money. Many people ji ego but they want peace in their life. Many people ji ego problems are carry expenses every day na akpụ ya here and there. Amame na wati ya na so tu ami la ko jere ife oje ife ay ma bo ife ya ma malia mu afro million wi lo kala was a bad person. His boldness and the honesty in him is enough and more than enough. Esole also make a difference among other people. Mana, I cannot vouch 100% for anyone. Whatever my for any. But if any who ndị ichie ya gbali ọ akara aka ya ndị ụwa ya akwuori ọnụ ya kwali ụzọ ebe ụzọ na-adịrọ mgbe ọ dị ka ya si na ezi agarọ mgbe aka nsị ha bi n'ime ihe ịrịba ama. Onye ụwa niile na-ekwupụrụ ọnụ o nwere ife ọ na-emekarịcha. Yes, people like the guy na-abịa na nke ọ touch go many lives. Mana ihe nkwobu na mmadụ nwa ameke judge on that aspect. Ihe mma bụ let his conscience judge him. Mana onye ụwa na-ekwu nwere ihe ọ na-eme. He not on the negative and the positive. If na positive side of onye nke ka dị no na na-ekwuzi no ndị dibịa. So ọ bụrụ na a na-akpọ ndị dibịa ọ ga-eme ya affect mana olu odi ihe ọma ọ mere eme ga-akwali ụzọ ya ka eji asị kwụba aka gị ọtọ n'ụbọchị ihe a ga na-eme ihe ama ka o si wee nọ mee ka fim nwata nụọ ọgụ egbu osisi nụọ ọzọ echi ọ ghọta the enormity of ọgụ ahụ na-anọ. So otu a ka ya nwa nọ na ndị na-ekwuri ọnụ ya ka nkụ ndị akpụrụ ya na-eje na Facebook ha na-afụ kọmentị. So ha ga-amakwa because ọ bụrụ na ewepụ Facebook they might never know him mana ha na-afụ ya. So ọ bụrụ na o nwere ndị tiri okwu adị sure na oge defend onwe ya mana wee ebe anyị no defend bazi no defend onwe ya lọya ya ga-enyere ya aka defend ya yetego agbanyeghị na steeti gọọmenti ka anyị na wish ya the best. Ọ jee ya pụta ọ bụrụ na onwe nke ọ ya correct ọ bụrụ na onwe ndị onye dị add ka ọ add ya. I need to sensitize the people on the way forward for an Igbo man, not even only in the country but as an individual and in the family also. There is a lot to accomplish. There is many miles to cover. I believe wherever in Nigeria, Chile for development. So I come that we continue to tell the people and to educate them that no human being should just sit back and expect miracles. You should be working. Then if miracle happens, your luck. If it never happens, it will never deter you because you have started working already. Eat abago chicken before bazaar. Akedi abron ngwelentambo
You already name with diligence, name with determination, name with all your strength and might. Tinyo bigu, determine no nigga aput off and it will work out for you. Or if I know. So Mmiri we are always standing with you and some other people or the rest of them in their board. And then focus still from the popular opinion that if I go witch hunting, that the government is only out to witch hunt and to incarcerate Mopano anyhow. Borono na section ndị omenala. Na ha kwesịrị ide eme ya any religious body ga-abịa zụ ụgba, spirituality ga-azụ ụgba dị ya. Ọ bụrụ na ịbụ a spiritual person mana ị na-arụ ọjọọ ije zụ ụgba. Ọ bụrụ na ịbụ a religious person represented by the pastors, GOs and stuff, let them come forward. Let's see. Pastor Enweiro of Dunamis few days ago, Melo Crusade, called I may invite even Marafunya to be clutches Nina. We have not seen anyone come forth. See no family member. Near the sure with a picture on ya. Bonya the no mazi, Bopel, we have Maria. Since many places on the in this condition, I often think I see yes, now Madonia. No, you are disabled. But after the prayers of man of God, he was or she was able to regain her strength or regain her whatever. But no, we have right before you as a governor of Anambra State, this thing, you don't even stand. Order, probe, can verify all these things, and all this impunity continues to happen. Pastors will continue to do all this nonsense, making people to believe never very lazy that with prayers they can accomplish what a man could not accomplish hustling in the street. That is what it is. Stated that even without this I don't need to hustle, that God will bless whoever actually bless. I will see myself as among those people who actually bless. At the same time, and I said that whoever that attends your this thing never have a blessed ground. I will always come because I want to be blessed and I want to also partake in that miracles. A miracle that a man can gain anything without working. I can be favored without anything. No. People can only remember me because of my hard work. Whether or soft work or hard work, as long as there is work, I'm doing something. They could see it. Somebody could say, I know that guy, I used to know him. He's a hard-working guy. Where is he now? He's in Nigeria. Oh, you mean he has relocated? Do you have his number, please? You know that guy used to hustle. I said, yes, he's a hustler. The street knows him. He used to be a very nice guy in those days. He was doing this, he was doing that. Somebody can be like, oh, since he's in Nigeria, let me call him and see if he can assist me with one or two. The next thing, I walk in a phone. Hey, bro, I don't know in Nigeria. Hey, Kesai de no, anom na damaturu. Oh, onwe boka tula ke mo kwen fam dia. Kesai de no si na town, okay na town. Wam na town. If robo ne mata na ofuma, we feel know that metro what. Oh mo anwe that hotel no dia. Si mo we hotel agba grill. Oh mo anwe. Ngba na me no bu weekend buta kaif. Ije amakia. Therefore, guys, when I manage a lot of gave it a business, I'll manage all your honesty. Somebody can recommend you from nowhere. So company. That guy, brain the hot. That guy deserve able manager of that company because that guy only book everything. I know about you. You don't even know that people were talking of you somewhere. Before you know it, you go call your contract, Namaranya, Bunyego official card, Tiago na official quarters, 3 bedroom, 2 bedroom, and I'm managing to go or recommendation because you are an honest person. Forget miracles. All you do about a miracle, man. You can work your miracle out. Work it out yourself. No have a guarantee. Good things pays, legit pays. Stop hoping on all these things. So we're supposed to kick against all these pastors who keep deceiving our people and making them to become poor in mind, making them to become lazy, believing that miracle can happen for anybody at any time, or because of your hard work or your too much prayers, your dedication to the church.
that God will not leave you and do it for somebody else. It doesn't work like that. God can only visit you when you are fully prepared. God doesn't waste time. If you are fully prepared and you are honest, he sees through the heart of a mankind. If he knows that your heart is so dark, you are full of wickedness, he will never visit you and bless you. You are toxic. You can poison people. You can poison people's minds. So God will not visit you. God can only visit you when you are honest. With honesty, there will be illuminati. That is called illuminati. There will be light. Light will be illuminating within your heart. You will be full of light, vibrating in a positive manner. People will see you are worth coming close to. When people come around you, there is aloofness. There is this thing, they feel good. They feel this. Some will come to you with heaviness of the heart. Some will come to you with a lot of confusion. But after meeting you, everything will be okay. Hearing from you, your experience, your word of encouragement, how you do. People get this thing, they like coming to you. You don't need to be a pastor to be an influence. We are all influencers like we claim. You are influencing people in which way? How do people remember you today? That's all that counts. You must be hardworking or soft working, but let there be working as part of you. That's why I said there are people you need to do away with. There are people you need to delete their numbers in your phone if you want to make headway in life. Seek after those ones who can motivate you. Seek after those ones who lives an exemplary life. It's either that this person is made. You begin now to study his lifestyle, how he was able to. Those are the people you come close to. Or you see people who are working and making it at the same time. It will motivate you to know that adding extra energy to this your work can still put you on the map. These are the kind of people you need. These are the energies that I want around you. So you can't just be coming here because you want me to make you laugh. I want you to come here and pick up something, then you go. Mmiri is just a symbol. People look at him. It's either he motivates them or he brings them down, or he's shaping their mind into something different, which I'm kicking against. If he's doing that, to shape your mind into something that doesn't exist, no. Or whatever he's shaping your mind into, make sure that you are fully aware of what you're getting yourself into, because at the end of the day, you might not be exactly what you think it is. Or not all that glitters are gold. But if you're whatever you are giving to the society, make sure that you are giving them a pure and a healthy lifestyle, or a pure and a healthy inspiration, which can catapult them from the lowly state to the higher echelon. Or if I can double. Okay, now let's look at somebody's comment, because I know some people might want to capitalize on that. Okay, I'm gonna get it again. I want us to look at that. That he says, "Oh shit, I lost it again." I'm still gonna get it. He says, "Oh no, I like you as a person." This is coming from Emeka Esibe Amaizu. Now let's look at his comment. He says, "Oh no, I like you as a person, but your speech about the arrest of these guys is incoherent and degrading. I don't even believe your own explanation about snakes, etc. Because this guy isn't the first to use an image or erect such an image in Igbo land. Why single him out? Your teaching make no sense to me. Because if someone who knows this comes forward to give their opinion, you will see you are talking nonsense. Where's the arrest of the fake pastors? If one exists, please show it to me. This war against fake native doctors is one-sided, and a good leader doesn't act like this, because they will end up arresting the wrong people, which many will see as an attack on their religious beliefs. Yes, we must condemn the bad guys, but can you identify them? In this case, you don't need to do it, otherwise you'll be caught in the crossfire, as you're bound to make a mistake. But you going out and making fun of these guys is totally wrong, unless you have ulterior motives or just don't like them. With your exposition, my friend, you are wrong. This photo has existed since I was born. So why is it to criticize this guy? Enough already. Good. So before we get to this end, already I've come to conclusion that there are so many things we don't know, but we have to judge from what we know.
for the fact that so many people have used this picture in the past doesn't make it correct, doesn't make it something that you don't question. We must question everything we find around us. The same picture you see, stop being this you trying to be politically correct here. That's what I see, or socially correct. You don't tell me that because these people have been using this picture for ages and then I must use it. Do you know how many years Christianity has been? Yes, this picture of Jesus Christ has been there for many years. Trying to make us believe in this foreign religion, Christianity, has been there for so many years. So if you criticize that one, you must criticize this picture. It's not one of us. It doesn't represent us. That picture can never represent our spirituality, except you are talking of a certain deity. And if that deity be that white, it is not among us. So we stand to criticize it. That is one. Then he says, my speech about the arrest of these guys is incoherent and degrading. It is not degrading. You are arrested because of what you are practicing or what you are preaching. If what you are preaching is correct, nothing stops you from going there and coming out. I said earlier that it's witch hunting because it's one-sided. We have not seen any pastor being arrested. I've said all these things before. But you are coming here now to make this comment. It's fine. We are going to talk about it. So that people who are just coming now, who didn't hear me earlier, will hear it again. We've not seen any pastor being arrested. I said it earlier. They are deceiving our people, making them to believe in miracles, making them lazy. We should teach people how they can work their miracles out. It's either somebody somewhere is talking about you in a good manner or in a bad manner. But it's nice that you are recommended for your good nature. People will see through. I said it that when you go through the comments of the people after this guy has been arrested, you see that there are more people on the positive side. So you can judge from there. I don't know why you are writing all these things. You say, where's the arrest of the fake pastors? If one exists, please show it to me. This war against fake native doctors is one-sided. You said this war against fake native doctors. Why shouldn't there be war where there are so many fakes? So the war is on the fake. It's fine. Today I saw a video of a tree where people's names are nailed to. Countless names. I saw where people binded people. You know, you see this key, they padlock it, and somebody's name is written there. Actually, I see no war against fake native doctors. I want it. Let there be war against fake native doctors and likewise fake pastors. War never ends. If he wants to, he's the executive, he's the chief executive officer, he's the number one of Anambra State as our governor. He chooses, everything is at his discretion. If he wants to start with native doctors, fine. If he wants to start with pastors, whichever way he wants it. All we want is to see that everything works out for good to the people who lives in this land. That's all that matters. That at the end of the day, people can sleep with their both eyes closed. It doesn't matter whether you're a native doctor or whether you're a pastor. As long as you are contributing to the impunity in our land, you deserve to come there, come and tell people what you know. You will be questioned. Every idle word you speak must come into account. You must account for it. It doesn't matter who. You and I knows very well that these native doctors, that they are overdoing it. I'm not talking about Mmiri. This same speech I made is not different from the speech I made on the day Akwa was arrested. Even Ekehit, knowing fully well that he's from my town. Yeah, Ekehit is from my town. We are from the same community. But I'm still saying it. When you are not doing the right thing, you are not doing it right. Go there. When you come back, everything about you will change. Then you will start contributing to the growth of humanity.
si alụsị na alụrụ anyị ma ekwu onye si na agba onye mgba onwe onye a na-agba mgba gọọmenti bịa for you jee zụọ ụgba gị ya ọ bụrụ na ị na-eme nke ọma ifu ndị ga-abịa for you ị na-eme nke ọjọọ ifukwu ya mkpụrụ onye ka ọ ga-aghọrọ. They're making fun of them. Nobody is making fun of them. Your arrest cannot stop us from smiling. Neither will it stop us from discussing whatever we're discussing. If I'm reason to cry, arrest abroad. No one will do Nigeria and travel. Never had arrest or do you police or the worst enemy. No, police is there to maintain law and order. If they are strong to maintain the law, also to maintain the law and the order, then when they have order. Yes. Enwe orderliness. Ife adịghị aga nke ọgba ije gọọmenti emeghị educate na etu iji na-eme ya ime ya na ka anyị wee sense society. Why ga-eji gbachie mmadụ na kii? Why ga-eji na-agwọ nkịrịka ọgwụ enwere isi n'ọdụ? Ife a na-efebara onwe onye ọ na-efebara nke na-efebara nkịta na ị na-ekwu na ọ na-efebara onwe ndị ọ na-efebara ọrọ Peter to pay Paul ka a na-eme iyetago so ọ bụrụ na mmiri enwere ọkala akwụ ya nwa dị show of ihe ọ na-eme ya ọpụta na iru akwụkwọ na-ekwu okwu na-agwa gị ya with guarantee so enyochachakwa ya yafụkwa na aga-arapịa mebụrụ wich hunting tomio mụnwa adịghị wich hunt ya ma ọ na nna ya edigrade ya ma ifere no ife kwuru ife ị na-eme iji ajụọ gị ajụjụ zaa those things ịmụ ife asef ga-ewepụta the best in you it will catapult you iburu eburu je eburu na ebujechekwa gị ebuchiga iburu onye izu ga-eje di ya many people eje na di ya mana ife onye na-eme ka ekwe na-akpụ ya nke ahụ ekwe kpọrọ ga ya ajụ gịnị na-eme ajụ asị na egwurugwu n'ibu dibịa kedu ife gị bụ dibịa na-eme asị na imerụ nke a mee ka ya na-anya n'ife ha sị na ị na-eme. Mmiri Enweiro osu na ndị mmadụ na-eji mmiri afọ ụmụazị placenta ụmụazị eme ọgwụ o nwere ife ọma na o nwere ike oje bụ onye gọọmenti klu na-eji ihe eme ya so n'ọgwụ a na-agwọ ihe a na placenta ka eji enye ajụọ ndị ụlọ ọgwụ ajụjụ oya mmiri anyị msipịa na silin fan ọ ga-eru onye ọbụla so kulo down edeziri ndị ya ị na-ede ọ dịka asị na onwere ya na-esere mụ na onye ahụ my teaching dị pure ọ bụrụ na ọ dịrọ pure je tichie ya ọhụrụ ajụ mmadụ jụrụ na gị nwa na-ajụ na-akọ ihe a na-abịa ka ịnụ ajụ also what does Mmiri Enweiro do for a living that he built such a big hotel? Someone who does not have any handwork, all you do is talk about somebody on camera, painting other native doctor evils and portraying his own good. There's one of his videos, he said that any native doctor who built a hotel is doing something evil behind the camera. You know, comment here now. If you go comment to Marume, so everybody will get the name, every Bruno go. Guys, no looking. Other yeah, we go so many things in the past. By the way, money, mecha road here, only couple months in Wakame or not. Yeah, go ya come to the local guy, West. Now, what will you get if far now in a hotel at Buafia? More than this company in Afia. You may go right after a mile, so opposite which I never, but there was after the hotel. Now, Banego. Mmadụ ga-ajụ ukwe ọkwa gị kwuru ife dị ona mgbe dị ona so gịnị ka ị na-eme kwa dibịa ka ị na-eme ego ole ka dibịa na-eme ite ite ke client ga ka ọrụ ị na-alụ ndị a na-akwụghị ụgwọ mmadụ pụta ọbịa dediketi moto onye abịa dediketi moto onye abịa dediketi moto ka ụdị ọrụ ị na-alụrụ ndị a ị na-arụrụ ọ na-agara which means na awele dị involved na onye bịa nke gị ọ gabalị ya ife ị galụ mmadụ bụ awele anọ dibịa ka ị a ga-ebili ndị na-agwọrọ fa awele awela government nwere ike jụọ ngwa ọrịa nne gị ka ọ ga-aka ife so by the time you get emeche explanation I'll take go some months ema me na ghọta na after ijele anọ na 1 year ị na-ekwu okwu ya ihe ọbụla every action nwere consequences and retribution all goes well so abụzikwa na-achọ onye ga-alakọ ya na ibie udo dị. Crying about your favorite DBs or pastors is waste of time and energy. If they can defend their profession, that's okay. If not, they face consequences. Oh yeah, don't go. Open your dibia, Ojeba, Kowo, every pastor, Ojo Kowo, one year, Chole Batariampu, Yebia, Gariho, or Yamagagi, or Brandia, Moyome. Open up, Potago, all Okia, Ogosina, all the honest and upright, and all I can manage a folia.
ọ bụkwa na ọ pụtabeghị anyị nwekwa ole anya na ọ ga-apụta ụmụ onye anyị ma ihe ọ na-eme ọnya ka anyị ji na-amụrụ na ụfọdụ ndị sekuriti nọ n'ogbe anyị ndị vigilante anyị n'ọha wasef bụ kidnappers anyị nwere n'ogbe mana efukwa ya na otu gị na-aṅụkọ mmanya kenekọ asị good afternoon ma isi good afternoon nwa m ka ekwe ọ dị mma ọ gafere chukwu gọzie nwa m ịma na onye abụ onye ori anyị amarọ ịghọtago so onye ọbụla bụ dibịa nwere ihe ọ na-eme ka e ga-esi ya agbana o nwere ọgwụ ị na-agwọ ị na-ejiri anụmanụ gwe ngwa gwọ ya ka gọọmenti fee ya anyị na-ekwu ugbe achụjecha ndị dibịa si mee ka achọ na-achụjelu ndị ụka ka e pruvuo mere akụna ene nche bịa bụ obi ya pruvuola anyị klọchisi ọ na-ekwugharị kpọọ ya anyị ofu nwata ụgwọrọ ka anyị mara famili osi ka anyị fụ onye ngwụrụ arụ nwa mere ọ ga ije anaje klọchisi ya ka anyị cheki ya debe na onye a stọdi ya 1 week ka anyị fụ ka o si aga yes o nwere onye anyị kwụnyere onye ọbụla ọrụ ya na-adụrọ mma ọrụ ga-adụrọ mma telos na Jizọs na-eme ife a ndị befe eyuziri ọ bụrụ gị nwa na-eyuzi ya ka ọ na-eta na amosu ya wish the uncle ife ahụ ifo na-eme na Naịjirịa anyị ga-ediskọs o so n'ihe anyị na-ekwu ebe ke na-agba arụ obere ị na-agba fuel 8k moto m na-eri m 20,000 every day fuel m na-agbanye na moto m 20,000 naira every day onwezikwa any other maintenance ọ gbasara ọnwa ezi ya na-ego na moto erika efrecha bụ ego na Naịjirịa efrecha ị ga-eti ma na AC ma n'ime moto bụ ego ọha ya sọ kuo 4 days o kuchaa na igo ọzọ taya dị akịta ife eji apọmpụ taya 500 400 depending your location asị ka arụọ taya arụọ na ebe a tukpa ka eji arụ taya na-egekwa ntị ọ bụrụ na AC ga-ada ekusi ike niile dịrị refilu AC 6,000 5,000 ofu ife makul ife ị ga-edemere ya radiator ga-ewe nwee ishu ego Naịjirịa i decide ya ka ijegoro jee tachi ọsa n'otu rie ezigbo debe 5,000 o nwere one woman n'Enugu a na-akpọ mama onyinye n'Enugu mama onyinye ndị Enugu na ya ma ebe a na-ekwu na nwaanyị a na-ere ọ na-esi nri na-esi akwụkwọ na ebe Asaba agụ ọgụ o nwere ebe mba rikọmendị gị ya na-eri nri ọ bụrụ na ịbata Asaba agụ ọgụ oyi anyị nwere restọrantị a na-akpọ Dimako nwee ebe a na-akpọ Infant Jesus na Asaba ilu ha na nke ndị amị ilu na amị bara 63 brigade ị ga-afụ Dimako ijebe irie nri ọ bụrụ na enough na ọ dị far from you try ya nwaanyị anam restọrantị ya dị na ụkwụ ya na flyover ebe ntabu ebe Shoprite n'ụkwụ flyover nwaanyị anam na-ele nri ya try ya dị ya ma ọ bụzi ya na ifil n'iji ego na-ịchọ iri ezigbo ịgbago Continental ebe a na-akpọ paprika eri ebe a o nwere rice ị ga-eri ebe a 18,000 nwee nke 35,000 36,000 a na-eriwa n'ọnụ n'obodo nke a gịnị na jiri ọfọs gị. The guy said that any native doctor that owns a hotel is fake, but he now owns a hotel. Mmiri is simply envious and jealous of other Libyans. He wants to push narrative that only him is doing it right. Enugia, our drama. As that now, you have another hotel be fake. You want to get get a yellow cake, buy a boy. My name of an all war on fake Libyans. I believe is Bolivia. Njekwa ebe a arọbụna agụ ndị ichie gị ike nga sọbalị ga-edupụta nkịta nke echi akwa akwu na gọọmenti si agwọzi n'oke ite nye akwụsị oke ite ebe a na-editọbụ ya ọ kwụsịgo ọbụla ọkwụsị ọ dịka onye gbagburu mmadụ
ndị oge polisi na-eme arrest Genevieve na-asị ha Genevieve nna ji na-asị ha mana ọyọ na mgbaghalụ na ene ọgbọgbu mmadụ ya mana ọyọgo mgbaghalụ na a na-agwa ya young lady young lady that's not like that ga-eje ka ezo ụgbaghalụ nwanne uncle this trouble is everywhere. I ran away from abroad thinking my problem is solved, not knowing Nigeria is worse. Now again, case in Nigeria about the next program I get. You can't go around in abroad, even in Nigeria. Very important. Why I mean, in a draw map, okay, mark is a draw map. On a video, abroad live program. You got came out of there, and with every catch, you have a tip, and so. Nwane wata ni sinjere wewa aka mbuka wanu Enweiro ezogbu yi orimili dollar amalo go mwe babu ne iji si ke tusala ya video tusaya ofuma anyị na-eche mpụta mmiri Enweiro ọkala na egbari ya mmiri Enweiro odogwu na sọbalị ngwa ka emesịa Enweiro ezogbu yi chap